Anya bịala ọzọ n'ụbọchị taa n'isi mbido telivishọn mana ebe ihe niile na-eme na African Cup of Nations special yawo iko mba Africa unu mana dịka o si dị yawo African Cup of Nations akụrụla ọnụ ndị Algeria wụ ndị nwetara mmeri nke ya bụ iko mba Africa ka ha meriri Senegal n'otu ọkpụkpụ dịka o si dị ọgwụ naanị m na-anọ n'ụbọchị taa echefukwana na aha m ka bụ Maazị Edom Ikechukwu Samuel ọtụtụ ihe dịka anyị ga-ewetara unu n'ụbọchị taa ewekwara onye ọbịa ukwu anyị na ya ga-anọ kparịta ụka na ya bụ emume nke ụbọchị taa dịka m si kwuo ya na mbụ na ọwụ naanị m nọ n'ụbọchị taa ịtụpịa okwu ọnụ mana agadaga nwaanyị na-anọ onye mana ya na-anọkarị oge niile tụkwa nọrọ n'ụbọchị taa ka o were aka ya kọwa onwe ya. Igbo ndị ọma, kedu ka o si aga? Ana m anabata unu n'ihe omume anyị nke ụbọchị taa bụ Nations Cup Special, ụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Igbo si na anyụọ nsị ma aka pịrị ahịa ọnụ ọghọ gịnị ọghọ afọ ọwụwụ. Nations Cup abịala na njedebe. N'ụbọchị taa anyị chọrọ izu ịgba unu ka o siri gaa ọtụtụ ihe ndị gagasịrị ma ọ bụrụ na iwọchiga ụfọdụ maachị ndị agbara ka o siri gaa. N'ụbọchị taa anyị ga-agwa gị maka na gịnị ọ fụrụ gị ọnụ ka ihu ka o siri gaa. Aha nka bụkwa Nwada Chika. Unu agakwana n'ebe ọ bụla maka na ihe anyị ji bịa n'ụbọchị taa juru eju ma bara bara. Ọ dị mma ka anyị ga-eje ebidosi ya bụ ihe emume n'ụbọchị taa ileba anya n'akwụkwọ ụmụ ruru akụkọ ndị gbara n'ihu akwụkwọ tupu anyị wetara unu ihe ndị ọzọ anyị ji bịa n'ụbọchị taa dịka o si dị n'ụbọchị taa ka mụ na gị ga-ahụ sọ na ya bụ African Cup of Nations taa ka anyị ga-akụrụ ọnụ pịakọta ihe niile ọnụ ya ada ụda mana ka anyị leba anya n'akwụkwọ dịka m si kwuo ka anyị lee gbasara onye ntụziaka ndị Super Eagles bụ Roy otu o si gbalịa ọfụma ụfọdụ na-asị na ọ gbalịrị ọfụma maka ndu o duru ndị Super Eagles gaa na Egypt ka elebu akụkọ anyị na-ahụta ugbu a na obodo mba atọ tinyere Morocco na-achọkọbịa ghọrọ ha ndị ntụziaka. Ile anya ya bụ onye ntụziaka ndị Super Eagles ọ gbalịrị ọfụma dịka ụfọdụ si kwuo ụfọdụ asịkwa na ọ gbalị ọfụma mana ugbu a onye ndị NFF na-achọ ile ma ga-achụ a na-asị na ụzọ ka mechie ụzọ ọzọ dị na-emepe emepe obodo atọ na Morocco chọrọ etite. Kedu ihe ọ dị gị ka o mere na Super Eagles iji mee ka Morocco na mba atọ ndị ọzọ na-achụ ya bụ Ghana? Ile anya ị ga-ahụ na ọtụtụ ndị bịara iko mba Afrịka nke afọ ndị coaches ị ga na-anya ụfọdụ n'ime ha dị nlekọta dị iche ụfọdụ n'ime ha emeghị nke ọma mana ị na-anya ọtụtụ ndị Afrịka ọ wụ eziokwu na ọtụtụ ndị ala anyị na-ekwu na o meghị nke ọma mana ọtụtụ ndị ọzọ n'anya ndị ọzọ mere nke ọma maka na ọ dịghị mfe ịga mba Ijipt bute ọla nchara were lọta gbaa tọt. Ọ dịghị mfe maka na ndị ọzọ bịara ebe ahụ dịka i kwuru na mbụ ndị ọzọ bịara na group stage ha pụọ mana ị na-anya ọ gbalịrị ọ wụ eziokwu ndị NFF si ya inwe ike iduru anyị ruo na semi-final ịgbanye dị ma na-ejisikwa ike ruo na semi-final bute ọla tara nchara. Ọ gbalịrị ọ wụ eziokwu na ọtụtụ ndị ala anyị obi adịcha mma na gịnị maka na ọ bụ kọp ka a chọrọ iko aha ka anyị chọrọ iburu lọwa Naijiria mana a mechazi ọ wụzite nchara ka anyị ji lọta. Mana otu m si ele gị anyị ma ele anya na abịa na ihe gbasara ntụziaka ka ọtụtụ ndị ntụziaka bịara ya bụ Egypt anyị ma ele anya na onye maka na onye welitere otu a ya bụ onye ntụziaka ndị Algeria maka na o butere ya bụ iko mba Afrịka mere ya ji wụrụ ọkachamara mere o ji wụrụ o gbukwara ọtụtụ ndị pụrụ na group stage ndị ntụziaka ha ma ihe ha na-eme ụfọdụ mgbe ọ na-esite n'aka onye ntụziaka ọ na-esitekwa na ndị na-akụ bọọlụ maka na ile anya onye dịka ndị obodo dịka Tanzania dịka anyị nwere onye Emmanuel Amunike onye ntụziaka ha ilekwa anya obodo Benin ile anya Madagascar ị ga-ahụ na ndị ntụziaka ha na-agbalị ọfụma ọwụ na o wetara ihe nrita mere ọ ga-eji wụrụ onye ntụziaka onye a na-achọzi achọ. Chetakwa na agbata ezigbo bọọlụ ọwụ onye ntụziaka na-enwere mmiri agbaghị ekwe onye ntụziaka ihe ọbụla eso Igbo ma ọ gbara nke ọma ma ọ gbaa nke ọma ibu jisiri ike ma ala anyị ebute nchara ụta ka ndị Afrịka mba ọzọ ji na-apịasị onye duru ndị a ha ebute nchara enwere ike anyị kpọtakwa ya ọ ga-edu anyị karịa ebe ahụ. Ọ dị mma ihe ọzọ nọ n'ihu akwụkwọ gbasara Igalo dịka ndị klọb ọ na-agbara bọọlụ ya Chinese club iwe na-ewe ha maka injury nke o nwetara na ya bụ African Cup of Nations. Ile anya nwa amadi ahụ wepụtara obi ya kọrọ Super Eagles bọọlụ na mgbe mbụ alaike m ya bụ Igalo
I like him here maka na o we him na-achọ ị na-ahụta n'ime ya m na-achọ ị na-ahụ mmụọ Ọbafemi Martins n'ime ya maka na ya nwa na-emetụ ọ dịka mgbe ọ na-eme ya dịka aggressive attacker anọ ya n'ime dịka ndị Chinese club ọ dịghị ka ha ga-asị ya na ya na alaba mba ọ wụ eziokwu ịma na season agaghị ahụ and na-anya onye awụ ezigbo striker ha nwere so klọb aha na ọ wụlọ ihe mgbu nye klọb n'onwe ha ọnwụ ala anyị maka na ị na-anya na itrit ya na ọkwa klọb a ga-abịa trit ya ọ wụ eziokwu Nations Cup agwụgwọ ọ ga-alaghachi mba China ọ klọb ugbu a ga-etrit ya and o nwere ike ọ ga-anọ ọzọ tupu ọgba aka ebido gbawa bọọlụ ọzọ ndị klọb ya ga-ebi ya wụrụkwa gị onwe gị iwe ga-ewe gị maka gịnị ị na-akwụ ya ụgwọ ma ọ gbara agba ma ọ gbaa and onye a ka ị chọrọ onye awụ onye na-enyefuru gị goal ịhụ na Nations Cup agbara ya nyere goal karịa and onye na-efuru gị goal ịbịazi ugbu a onwe injury na-ama mgbe o nwere ike otu ọnwa ego ma ọkwa ọnwa ịtọ ọgbakebe na ọnị klọb ka ọ ga-esite karịa ọ dị mma ka anyị leba anya na ndị kụburu Super Eagles bụ ya bụ ex Super Eagles players ndị nyere Super Eagles nkwado ndị dịka Kanu Nwankwo onye nke mbụ na-ahụta na ya bụ onye so na-akwado ndị Super Eagles anyị nwekwara onye dịka Gaba Alawa onye dịka Jeje Okocha gịnị mere ndị ọzọ ihe ajụjụ m na-ajụ ele ebe ndị ọzọ gara n'ịkwado Super Eagles maka na ile anya ha niile na-akụ bọọlụ enweghị onye dị more experience dịka karịa Musa na ya bụ Super Eagles ka gara mba Egypt gịnị mere onweghị ndị ọzọ kụrụ bọọlụ kwesịrị isi n'aka Musa kwado ndị a ọfụma na oge Kanu Gaba Alawa na Jeje Okocha na ile anya ị ga-ahụ na mgbe ọbụla a na-ekwu ihe ọbụla gbasara bọọlụ n'ala anyị ekwu ndị ex-players mmadụ atọ ikwu ebe a ka a na-akpọkarị anaghị akpọ ndị ọzọ and ịnekwa anya na ihe gbasara ọ bụrụ ihe nrite ma ihe ọbụla a na-enye ọkwa mmadụ atọ aka na ndị ọzọ ga-asị akwa ruo mgbe a na-enwe ihe nrite ịkpọ ndị a orukwana mgbe a na-achọ nkwado ibe akpa anyị ndị anyị na-akpọkwa mgbe ị na-enye ha ego kpọkwa ha ka ha jee kwado ndị dị ama m na ọ ga-abụ ihe gawa iwe ọ dị mma ya wụkọ otu onye isi ala ndị mba Afrịka ndị ọzọ si na-akwado ha mana onye isi ala anyị ọ bụ eziokwu dịka o si jee anyị ga-agatụ n'obere ezumike ga-eme gịnị ga-elarịta obere anya anyị laghachita na anyị ga-ebidokwa n'ebe anyị kwụsịrị echefukwala na m si na onwe onye ọbịa ukwu anyị nwere na emume nketa onye anyị na ya ga-anọ tapịa okwu ọnụ unu agụkwala ebe ọbụla na anyị na-alaghachi